n'aka bụ ụdọ n'oge egwu ọnwa dịka nsi gwa ụlọ anyị na-egwu ọtụtụ egwu dị iche iche na nke izu a anyị ga-awụ ụdọ ka anyị ga-esi wee wụnya bụ ụdọ bụ anyị bụ ndị na-ekuzi etu esi agwụ ụdọ ga-ebu ụzọ wee wụ ụdọ tupu nụ bụ ụmụaka wee wụba ụdọ. Abụ m onye nke gị Uche Nwosu na-anya anya n'aka ka unu ghọta ka esi efe ụdọ yana ka esi awụ ụdọ. Ananakoda. Eu tô escolhendo. Quando Ananakoda. anyị bụ ndị na-ekuziri unu etu esi awụ ụdọ ma awụ ụdọ. Kịta anyị bụ ụmụ akwụkwọ ụmụaka ga-abịazi wee wụnya bụ ụdọ ka anyị maa ka unu ya wụtakwu ya etu a anyị si wee na-awụ ụdọ. Mgbe anyị na-awụ ụdọ arụ anyị niile nọ n'ọrụ. Abụ na ị na-awụ ụdọ, ụdọ bụ otu ụzọ eji agbasi ọbara dị mmadụ n'arụ. Ị na-awụ ụdọ arụ gị niile ebe niile nọ n'ọrụ na-arụ ọrụ, ebe ọbụla njikọ dị n'arụ gị ọ na-agbatịsị ọbara ahụ a na-agụ ọfụma. Onye ka o ji wee dị mkpa anyị bụ ụmụaka ekuzikọtara anyị ife anyị apụọ ama egwuregwu jee gwuo egwu ka ọbara dị anyị na-arụ wee nwee ike wee mee gịnị gbatịsịa. Anyị gwuo nwe egwu ife dịka nkeji 30 anyị abatakwa na klaasị kụzibekwa ihe ụdọ so n'otu egwuregwu anyị bụ ụmụaka na-ada egwube. Kịtazi ka ụmụaka bịa fere anyị ụdọ wụwara anyị. Kedu ndị na-efe ụdọ? Kedu ndị ya efe tie etu anyị si wee fie ka unu fee ya ọfụma? Ngwa kedu onye ga-awụ? Ị ga-ewelikwu ya enu o. Ngwa ka mfe nke a ka ị wụọ ngwa. Ị na-awụsie ike. Ọ dị ịdị ọkụ ngwa. A na-eji ngwa. Ọ na-elu ala. Ofuku. Ọkụ na-abọ. Ananakoda. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, iteghete, iri na otu, iri na sekụwarị aka. Dịka anyị si bụrụ ya bụ egwu ọnwa wee na-aga, unu n'ezie anya unu na-anya n'okirikiri, unu ya afụ ndị gbara anyị okirikiri iji gosi na egwu ọnwa bụ ife dị mkpa n'ala Igbo. Ka anyị na-awụ ụdọ a, o nwere onye si ya ma efe ụdọ ka a bịa kụzikwa ka esi efe ụdọ na ikekwa na mụnwa na aka m ada erusi ana nna ngwa bịa debeka na ịtarị gị anyị were ya pịarịwa anyị arụ ngwa. Ngwa onye ya wụwa nụ. Mali ya pegari ya.
Kamu melu. Apa kamu doi? Apa bo? Ame gua na. Bola.
Danda silio, danda silio, danda silio, neme ni kunye, ode chakaje kia, ode kawajo pia o. Ebe na we mu wa mu, bolo nu se anoko, mapo nyo no gwede o, mapo li jijodo, jeje bo vai vovo, baba gambe no no, te na alu eme, di we si na alu eme, si jiji na elese, si jiji na eli onya, bo ba gale no no, mapo yili mu kungo, jije nwa mbado se, bana zo vai paladimu. Kada zobe baladim. Kada zobe baladim. Sofa chawa kwokwa. Wadigo lumpu. Yanya we chinko. Yanya we chinko. Jijile je bolewo. Manke bolewo jineji. Jonjo. Oh, bikadio. Aya god. Eh, takunka toka kwa. Mana jalo kwale. Egwu a inwe ike kọgodie ka ịghọta ife ọ na-aga enwe na-agụ ya agụ. Ngodi egwu ka ịghọta ife nya bụ egwu na-akọ. Ụgbọ motingom. Ụgbọ motingom. O nwere danda jeli ikwu nie. Webata ndị ikwu nie watụcha ji. Ei, ụwa awụcha ji ni wetụ na nya akọkwa okwe mbe ibe. O wee luzie. We call him there, or where? Cotalia. You was a Canadian Abujira. What's here? Just equal to you are going to go. Oh, Ginger. Yes?
mbe wee sị ekelela ji ya jewara ụwa sị na ọracha ka aja aka danda silio danda silio na ji na-eme n'ikwu nne na ọdịcha ka aja aka na ọracha ka aja ọkpịa ebe na wee mụwa amụ wee bụrụ ọnụ si ya n'ọkụ mọcha ya n'ogwe ede wa ma bili ji ije ọdụ ijiri ji ekwụwa mbụ wa kwụba gambe n'ọnụ kwụba gambe n'ọnụ a na-alụ eme wesi na-alụ eme ijiji na-eli nsị ijiji na-eli ọnya tụbagali ya n'ọnụ mọbụili nwa ukwu mgbọ wee tije nwa mgbada ose mgbada azọba ịbara di m wazọbịacha akwa ọkwa waligolu mkpo wachaji anwụ echi nkọrọrọ chiaji anwụ echi nkọrọrọ iji ego ewu n'ewo nke ewolewo eji n'eji onjonjo kona akani Ai kene gonu ni ana nke ọ tara ka o wee tabala ya ndewe ni mụ aka m unu ya aga n'iru n'aha Jizọs ọkwa na ebe a ka anyị na-abịa na njedebe na nke